He's the man I love too much. He's the man I love. He's the man I love so much. His name is Jesus. Yeah, Oluwa boy. Whatever you ga n'ime ọnụ ga ebe ama Francis ha nọ. Arị nkwa egbule m ebe ahụ ga abụchita nkwa ahụ. Bụchita ere na ama m eji zụta wọdụ ihe na ori ekwene na-abịa abịa. Ga ọsịsa achọrọkwa m ka igbu oge. Nnukwu ya m kwuru. Mpa ajọcha akpasukwala m iwe o. Amagwala nwa akpasu m iwe n'ụlọ ahụ. Ele aka nja gị bute ihe nwa. Ele aka ilere m chere m ọnya. Chere m ọnya, were ọnya igwe chere m. Ole ihe dị ihe nke a dị. Chekwe. Ọwa otu mkpụrụ ọnya amara gị n'otu mkpụrụ aka. Bịa wụrụ bara sote. Atụrụ ngo bọmbụ. Ọkwa na ịtụrụ bọmbụ ọ ka aka mma. Ọnwụ na ịtụrụ bọmbụ mpa ọ ga-aka mma. Cherekwa Oluwa boy. Ọwụ ntakịrị nwakati unu m na-agụ mere nga anọkụta. Gị ga yiri wọcha mewe onwe gị white garment church. No. Garụ igo onwe gị na mmiri ọkụ. Igo onwe gị na mmiri ọkụ daa chọọ. Mpọ ihe na-ekwu. Ọ gịnị ka m na-eji gị na-ekwu taa? Eleta ọnya mara gị na no. Ụlọ ọgwụ ka dọkịta emego ọtọpsi. Fọm ihe dọkịta na-ekwu sef ọ sị dat na anya nwee ike ịgbaba m n'isi. Ewu. O nwee ike ịgba m ara. Ọ gbabeghị ala gị na-ekwu ote. Nasara ọgbaga agba ya gbago mmara mkpụrụ mpụ onye ara. Onye na-ekwu. Kamgbe esi awụ mpa isi gba mmadụ. Nne gị ma gị iwe onye ara. Gị na nwe gị onye ara. Mụ na nwe m ara ka m tegulu obi dara m. Ara mgba m n'ime chukwu mmadụ Ị ga-ala ike m o. Ị ga-ala ike m o. Ọbara ọjọọ n'ọnụ. A na-eti gị aka n'ọnụ gị dị mpụ tachaa ya. Ede ka Judas Iskarọt. Na ị na-achọ ote. Kọmọn ihe abụrụ ka aka bute ihe n'ọrụ. Mpa m ebu ihe ahụ. Enwe aka m ji ebu ya. Ele aka m ji ebu ya. Aka m ihe otu aka m si mana ị nwere aka iji ewe ego. Ị nwere aka ma ịga nna gị n'ọchị. Ị nwere aka chili akwa m elu. Nga m werele ego so ịga under my ego. Ọkwa nna m mụrụ akwa ma achịrị ya achịrị. Makachi. Ọwụ na m mụrụ akwa ma achịrị ya achịrị. Adịghị ekọrọ gị na. Ọ wụ onye oshi ka ewo. Adị onye nọ n'ala na ị na-agabeghị n'ụlọ ịgazi oshi. Ọ ọbara isi wee kọọ ihe Igbo maka ịbịa nga hụtara m ọbara ụmụnna ya ọ na-abịa nga anyị ji Kraịst hiri isi ọbara katikis na ọbara ndị ezi omume Ọbara katis ebe. mpamụ nwere asị katis onye mpamụ wụ onye katikis. Alaiki m ihe na-eme o. Alaiki m ihe na-eme o. Dr. Elemọ ọsọ ga-ele ma ahụ lezie ma ahụ ọfụma. Dr. ele mmadụ ga-elegbu gị ka ụgba ma Dr. ele mmadụ eledugo otu elepụ gị na famili gị kpọm onye oshi bụrụkwa nwaanyị ugba ga kesịa nọnsensị na ikere n'aka Ama nwa ya nwa. ya bụrụkwa white anyị kemekwu ya. Chema gafere ịnọchiri m ụzọ ebe ọbụla a na-abazi m ugbu ahụ. Chema gafere. Eso Pụọ n'ụzọ m agafere. Agafere nna. meaning what? Dọkịta sị m ewetukwala aka ewetu so aka m buru ibu na. Yes. So nga agada abawo. Enwe ọ ga-aba m. Ngwa na isi ịgbatụrụla nga. Mpa Chema gafere. Ga butere m nkụ n'ime ọrụ. Ị gaala ike ihe. Oluwa boy ga butere m nkụ n'ime ọrụ. Ga butere m nkụ n'ime ọrụ. Butere m nkụ n'ime ọrụ. Mmadụ butere m nkụ n'ime ọrụ. Eledo dị mmadụ ewu. Maka Chineke ama ebufu gị. Ihe ọ na-weta gị na family. Ama ewega gị n'otu. Maka Chineke lekwa gị. Lekwa gị. Oh, man of Brother Imo, you were telling me something. Yes, man of God. And because today is a special day, 21st of January 2025. My brother's wife, Mr. Valentine Onyeka Okolie, na nwa ya nwoke wu Chidi Ebube Okolie. Sị ka m wishie mama ha na nwunye ya wo Ugo Simba, ya bụ Uchechi Val Okolie. Tao birthday the woman na USA. Their birthday? Yes, her birthday. The wife's birthday and the boy's mother's birthday. So has him come say only him silver and gold I have none. But what I have is prayer. So can be the woman because always be mad. Let God be God. Yes, God be God. Let God be God. Why always be mad? Onye na die peace. Onye abula nyere die peace. Ekwesiri ka enye ya peace. Yes, because since her lottery and her family, she has been so rehabilitating. She is so competitive. She is so accommodating. She is so familiarity with everybody. In fact, the peace that she gave the husband is what matters. So we need to celebrate her in a grand style. Yeah, take off your cap. Let us pray. Let God be God. If I be a man of God, Amen. I see foul spirits. Nam Every foul spirit. Kabwe. Every foul spirit from this family. Every foul spirit. If I be a man of God, every
as I was praying in the realm of the spirit, I see foul. I see foul everywhere. Foul. Okay, man of God, ihe mere n'ụwa na ekpere abagala na ekpere ọkụkọ na ndị na-atọ ọkụkọ ma ndị anụ ọkụkọ ọgụga. So ogu na ọkụkọ lụwa ebe ịbagala na poultry. Continue with your poultry management. Let me go and look for where to pray for my brother's wife. What's the meaning of this? The meaning of it is that I ask you to pray. Give hapuga nwaanyị mmego go simba. Nwaanyị uche chival okole onye mkpọrọ ga ahịa. Asịrị nke na ahịa wa ọkụkọ. Gị hapụzie ihe ị ga-ahụ na ahụzi foul spirit. Nkwe mgbe a ga-abịa kutu n'otu ụlọ hapụ gị ịhụ. All the time you people are seeing. Even when you are blind, you are still seeing. Something is around. Look at the kind of coat you are wearing. You should have seen that this coat does not fit you first before giving one foul spirit. More like family. You destroy people's family in the name of you are this. Which happy birthday, long life and prosperity. You will prosper as you celebrate your new year. God will prosper you. You will live to see your children. What happened to those prayers? Give me them okoko. Gina ero okoko, give okoko ga ekomona, give okoko ga go ekomona ka, ga nkwisi every foul spirit. Asa okoko ga give gwam na ichoro okoko n'aka val na nwunye ya. Mkpọ ha na phone na America say ha biko pastor onu tori m sukpe ekpere na okoko agụgbole. What kind of nonsense be that one? Ina nkwa foul spirit kpuku isi ime mmụọ. O woteku nnechi ahụ ebusi obere ge na asa hapụ. No, gawa kpebere okoko. Pray for foul. Foul spirit on here. Who na Jakio happen ano na USA. Eli ha gaja ho talk gitu. Chineke akpopugule ha Nigeria. So forget it. Happy birthday my dear love. Ugo Simba. Nwanyị alụsiri ike, nwanyị alụrụ gbegbe. Your husband don't mgbe mụ na di gị nọ na St. Patrick. O ji m ụgwọ ma travel. Di ga akwụbere m ụgwọ wa ruo taa. Na birthday gị ya ga-akwụ m ya. Ihe ri abụ otu eme. Onye ọkụkọ ihe goga ya. Happy birthday, long life and prosperity. Your children will see you. Your gray hair can turn with a white hotel, behind a white garment in Jesus' name. I celebrate you, and your husband loves you so much. Mama go kindly let you contract. Oh God, happy birthday, man.